We are Can live. you? We are live. Asụkwa m ya na bekee, esoro m gị sụọ bekee. Anyway, ụmụnne m ekele dịrị unu ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, ebe ọ bụ na unu si wee na-elele anyị now. Ana m asị unu udo dịrị unu. Biko achọrọ m isi unu gbaghara anyị n'ihi na anyị pụtara nnọọ ezigbo late. Otu n'ime anyị na-enwe technical problem iji bata, anyị na-achọ otu anyị ga-esi nyere ya aka. Unu lekwa anya na screen anyị na unu ga na-ahụ aha ya, mana unu agaghị ahụ ihu ya. Ọ ka na-achọ ịbata. Anyị si kama anyị ga-edonwe unu unu a na-eche, anyị amahụ mgbe a ga-eji kpebie ihe a, ka anyị bịa anyị atọ bịa kwuo oke ike anyị ha mgbe ọbụla o ji batakwa ya kwukwa nke ya. Ya bụ udo dịrị unu ụmụnne m ndị na-ele anyị. Anyị wụkwa ndị na-azụ ahịa igwe, ụmụ nwanyị na-azụ ahịa igwe ndị Igbo. Unu lee anya atọ ka anyị dị ebe a. Anyị ga-akọwakwa onwe anyị obere. Anyị na-akọwa onwe anyị kwa izu ụka. Ọ maka ndị amahọ ndị anyị bụ ndị na-elele ihe a. Nke a bụ izizi ha na-ele. Ọ bụrụ na nke a bụ izizi ị na-ele ya, gee ntị ka ị mara ndị anyị bụ. So aga m akpọlite nwanne m nwaanyị bụ Salome ka ọ kọwara ya onye ọ bụ. Salome, kedu onye ị bụ? Kedu ebe i si wee na? How are you? It's working. Okay, so anyị ga na-aga n'ihu. Salome, kedu kọwara ya onye ị bụ, ebe i sikwanụ wee na-abịa? Igbo ndị ọma na-ege ntị, mma mmanụ ọkwa nwanne unu Salome pụtakwa n'ụbọchị nke taa. Awụ nne ụmụaka ebi m na Belgium, aha m bụ Salome. Anọkwana m arụ ọrụ, anọ m azụ afọ igwe. Asị m dịka m pụtara ebe a, anọ m ekele unu ji ọsụ na onye anya ohere nụrụ ihe m jiri bịa. Daalụkwanụ lienne. Salome, Chukwu gọzie gị, daalụ. Salome si Belgium wee na-abịa. Ya bụ ihe anyị na-ekwu bụ na ahịa anyị bụ ahịa zuru ụwa ọnụ. A na-azụ ya ebe ọbụla dị iche iche. Ile anya ị ga-ahụ na anyị niile si ebe dị iche iche, mana ụmụnne m ga-akọwa onwe ha na anụ ebe ha si. Ngwanụ, Doris, kedu onye ị bụ? Kedu ebe i si wee na-ekwu? Daalụ hienne sista Ifeọma. Daalụ n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma. Ụmụnne m na ụmụnna m, ka ọ dịrị unu na mma. Anyị abịakwala n'ụbọchị taa. Aha nwụọ nwada Doris Alụba Eke. Ebikwanụ m Ireland. Awụkwanụ m nne ụmụaka atọ. Mụ na di m bi Ireland. Ana m azụkwa n'ahịa igwe a. Mana sukunu were popcorn unu na mmanya unu desa n'akụkụ ka unu nụ nke anyị ji bịa n'ụbọchị taa. Ka ọ dịrị unu na mma. Ekele dịrị gị nwanne m nwaanyị Doris, ikwu nnọọ ọfụma. Chichi, ngwanụ. Biko gbọọ ya alụnụ m. Unu ma na ife igwe a oge ụfọdụ ọ na-eme nnọọ ka onye alụnyela aka n'anya. So dete na makwa m ife megide n'okwere m abata. Biko gbọọ ya alụ na adị nnọọ sorry. Ife nwanne m daalụ for taking over. Afa m bụ Chichi Edwards. Abụ m onye Igbo. Unu afụgo na ana m asụ Igbo. So taa anyị na-ewetakwala dịka anyị si eweta n'izu ụka ọbụla ife banyela afọ igwe anyị na-azụ. Mgbe jiri ofela wee na-asị ife nwanne m, can I take it over from here? Yes, please. I was going to hand over from you after you finished introducing yourself. Okay, thank you so much. I appreciate it. Thank you, sisters. You're so good. So, yeah, dịka nsikwa bụ m onye nurse. Bụrụkwa nwata akwụkwọ ma bụrụkwa onye na-asụ afọ igwe nke na-eme m obi aṅụrị. Ọ na-eme m obi polina oge ọbụla ncheta na nso na ndị na-azụ afọ igwe a. Nwee na-asị unu nnọọ daalụkwanụ ka unu si wee bịakwa n'ụbọchị taa. Nwesị ka nyezie nwanne m nwaanyị Ifi ka ọ kọwago onwe ya. Ifi kọwago onwe gị. Ka nyezie ya ofele ka o wee kọwa onwe ya na ebe onye ọ bụ na ebe obi kwa. Daalụnụ. Okay, ụmụnne m daalụ ife a na-eko ka ọ ka na-eko na nsogbu adịghị, anyị ga na-eme ya etu a. Afa m bụ Ifeọma Ifeanyị Ezeukwu. Abụ m nwafọ Igbo. Ebi m na United States, mụ na di m na ụmụ ọmalịcha ụmụ ịtọ. Ana m azụ afọ igwe, na-alụkwa ọlụ oyibo with the state, mana for some time na adị m alụ ọlụ maka ike ira adịsịrọ m
ọfụma, so anọ m leave. Nọdụnụ ka o si abụ kwa izu ụka ọbụla ka unu gee anyị ntị na ife anyị ji wee bịa taa dị ezigbo mkpa. Chukwu gọzie unu. Daalụ Oyife. Ndị be anyị ka anyị rapụ igbu oge maka na anyị egbugbo oge rinne n'ịbata. Let's jump into the topic immediately. Isiokwu anyị n'ụbọchị nke tata wee bụrụ ka nsụọ ya n'oyibo maka ndị na-ada anụ Igbo ọfụma, nsụọ ya n'oyibo akọwakwa ya n'Igbo. Isiokwu anyị wee bụrụ the effects of fear and the consequences in our business. Ya mmepụta nke okwukwe na ịzụ afịa. Anyị si ka anyị rapụgodi nke egwu ka anyị mesọsọ nke okwukwe maka na Igbo o busiri ibu maka na time ọ bụ na anyị mekọwa Igbo ọnụ ọ ga-afịa arụ. Izu ụka ọzọ anyị abanyezie maka egwu, so ka anyị kọrapụ dị ka ya emela ife nchenji. No, ife anyị na-ekwu maka taa bụ okwukwe na ife ọ na-ewepụta n'ịzụ afịa. Unu ma okwukwe dịka anyị nwa bụ ndị na-eje ụka, okwukwe bụ ife na-eme ka anyị kwere, ọkachasị ọ bụrụ dịka na Chukwu, anyị kwere na Chukwu dị ome anyị ụdị ọnọdụ ọbụla anyị fụrụ onwe anyị ekwelụ na Chineke na ma ife na-emenụ, na ọ na-afụ ife niile, na ọ ga-ejikwala aka dozie ife niile. Ya okwukwe bụ ife na-enye anyị ike iji wee guzoro n'oge ife isi ike na ife mgbu nke ọbụla anyị na-eme. Ma onye nwekwala okwukwe ọ na-agakwa maka na asị na ka otu okwu gị si wee pụta ka Chineke si emerụ gị ife. Ya mere akwụkwọ nsọ ji wee sị yọọ ife ọbụla dị unu mkpa n'afa Jizọs. Maka ndị bụ ndị kwerụ na Jizọs, biko mgbe alụkwana m maka ndị na-ekpelu ụka ndị ọzọ ndị na-ekwerọ, adị m ekwu maka religion kịta kama na adị m achọ ịkọwa dịka onye na-eje ụka. Ife ọbụla anyị kwuru kwelụ na Chukwu ga-emeli anyị. Onye ka ndị mmadụ ji asị oge ụfọdụ, there is power in the words that comes out from your mouth. Ya mere ejesi anyị select okwu ị na-ekwu, adjust n'ime ya ọnụ, ọ na-abụsịsị ka ebe mmiri si agba, ebe pump, dịka ebe ndị Irish Guinness na-apị mmanya. Ya so ife anyị na-ekwu bụ maka okwukwe. Ife okwukwe ga-enyelụ gị aka iji wee mena azụmahịa igwe anụwa na ife oge agosipụta gị ma ọ bụrụ na ikwelụ, maka na ikwelụ enyelụ gị aka iwee mee ife ikwesịrị ime, ubi arapụ ịnapụ gị. Ya ka nnechi ya nwanne anyị nwanyị ka ọ gwa anyị ife o chelụ. Nwanne anyị ọkwa Doris? Yeah. Doris ngwa. Sister Chichi, daalụ rinne. Ụmụnne m na-anụla n'ihe o kwuru, ihe ọ sịwụ n'okwukwe ya. Ihe m nwa na-achọkwa n'itinye ọnụ maka na m ga-edosa ya na azụmahịa anya ma okwukwe anyị na-ekwu okwu ya n'ụbọchị taa. Maka na ọ bụrụ na before gị bido ahịa, for example, ị chọrọ ịzụ ahịa ma ọ na-azụ ya azụ ma ọ ka chọrọ ibido ma ihe ọwụli na-eme, ihe ọwụli ị chọrọ ibido, ị ga-ebu ụzọ n'onwe gị gwa onwe gị na ihe anyị na-aga ime na ị ga-eme ya mepụta ya ihe. Ọ ya wụ n'okwukwe a, ị ga-ebu ụzọ kwete na ihe ahụ inweta gị ihe ị na-achọ already before gị bido ya. Ọ ya wụ faith. So ị ga-ebu ụzọ, ọ bụrụ na ahịa ka ị na-azụ, ị ga-ebu ụzọ gwa onwe gị na otu a m na-aga ibido ahịa, m ga-eme ya mepụta ya ọfụma. Mgbe ị gwara onwe gị otu ahụ, gị kwetekwa na otu ahụ kwuru na otu ọ ga-adị, then gị tinyezie ya n'ọrụ. Ọ bụrụ na o nwere ihe ị kwesịrị ime, gị bido mewa ya n'otu n'otu, maka na ịbịa sị na ikwetego na ọ ga-adị otu ahụ na ibidogo ọrụ, onwe ihe ọ ga-aga, ị ga-emepụta ahụ ya. Ọ na ikwenyecha n'obi gị, then gị bidozie mewa ya. Maka mgbe ahụ ikwenyere obi gị, ọ ga-etinyere gị aka ka ị nwere ike lekwasị anya n'ihe ahụ ị na-eme. Ọ ga-ekwe gị ka ị na-eme gị na-ele anya azụ ma gị na-ele anya akụkụ, na-ele anya ebe ọzọ. Ọ ga-eme gị ka ile ihe ndị oyibo na-akpọ focus. Ọ ga-eme gị ka ilewe anya ihe na-eme ọfụma. Maka ọ bụrụ na ileghị anya ebe ahịa anyị na-eme ọfụma, gị na-ele anya ebe a na-ele anya ebe a, ọ ga na-adọla gị azụ. Maka otu ya ọ dị, ya ọwụ na ị nwere okwukwe, iji okwukwe gị bido ya, sị na otu a m na-aga ibido ahịa, otu a m na-azụwa ahịa, m ga-azụ ya, zụpụta ya ọfụma. Then gị mewazie
ọ bụrụ na mgbe ị kwesịrị itinye advat gị bido tiwe, ọ bụrụ na mgbe ị kwesịrị ịga follow up ndị ịkpọrọ ndị kọstọma gị bido kpọwa ha. Ọ bụrụ na mgbe ị kwesịrị ịkpọ ofu onye ka eme ya encourage si ya otu ọ ga-esi mele ihe ọ ga-eme, maka otu anyị na-niile ewu mentọ onwe ndị anyị onye ọbụla nọ n'ebe anyị nọ na-ewu mentọ. Ya ọ bụrụ ịchọ ka ịkpọrọ ya omenti, ka ịkpọ ya omenti mana otu o si emega, gị kpọọ ya, kwado ya ka a na-aga, ka ahịa na-aga. Mgbe ahụ o mere gị lekwasị anya ihe ahụ ị na-eme, ọ ga-etinyere gị aka gị nweta ihe ahụ okwukwe gị dakwasịrị si na ihe ị ga-eme ma emechaa. Maka na oge adịzi ka ọ dịrị unu na mma. Daalụnụ. Nwanne m nwaanyị daalụ, itipịala ya bụ okwu, ekuli ya dunduga daalụ rinne Emeka. Nwanne m unu afụgo, okwukwe bụ isi ife ị ga-agbakwasị ụkwụ, maka na ndị Igbo si onye kwe chi ya ekwe. Ndị na-agụ egwu wee sịkwa okwukwe ga-adị ebe ịfụnanya dị, ebe afọ ka okwukwe ga-adị. Ya ịma na otu nwanne anyị si wee kwu, anyị nwekwa ndị anyị na-eme ntii, ndị anyị na-akụzikwa alụ iwere ịfụnanya nwa ichi wee chọọ ịga n'iru wee nyelụkwa fanwa aka. Unu afụ ka Chineke si arụ ọrụ ebube, ka nke gị na-aga ka nke ndị ọzọ na-aga. O nwere ndị na-asụ Igbo na-asị gị we grow by lifting others. That's just the truth. Ị na-asị sọsọ mmụọ mma ngwa mmadụ. O nwere onye nkọwara ife, biko na adị m sọrị na m ga-egbu ogu na o nwere onye nkọrọ maka biznes a, ife ọ sị mbụ ma agwazikwa na onye ọzọ na ya ọ ga-aga, nwa ya aga nka, nwa ya nke ọzọ aga, nwa ya nke ọzọ aga. I was shocked. Nsị ya ọ bụ na ma agwarọ gị ka ị ga-esi wee malụkwanụ, ọsị mba na ọ chụrụkọ ndị ọzọ nweta ya. N'afịa ị ga-enwelele ịfụnanya, otu m si wee chọọ ka ọ galụ m, ka m si ekpe ka ọ galụ nwanne m nwaanyị onye nka, galụ onye nka, galụ onye nka. Anyị chere na ndị Igbo sikwa na ụmụnna nwezuo ilu ana inwe onwere ga-adị jealous of anybody. Ife a na-aga zogbu ọkwa maka na poverty na-akụwa mmadụ isi. Onye a na-achọ ka o welu nke gị, ọkọ gị ọgwụ ka ị nwụọ, ka o welu nke a, ọ makwa na onwere ife ọ ga-ewe. Mana nwe anyị chapụtasị anyị agakọla ya mụọ mụlie na onye ọbụla dị happy na be ya larụ ụlọ ọfụma. Ya o wee bụrụkwa ya ka m ji asị na ọ ka mma ka anyị nwee okwukwe, o wee nyela anyị aka ka ya dị ife ndị oyibo na-akpọ focus. Anyị ewere ike mee ife anyị chọrọ imenụ, ife afọ anyị chọrọ ime, anyị enwekwa ịfụnanya. Nsekpulu anị na-ekpe Chineke biko mee ka ọ dịlụ m mma, mekwa ka ọ dịlụ m nwanne m ndị niile anyị na-azụ afịa mma, mekwa ka ọ dịrị ndị nke agaga abata mma. Ọkwa ya nwa bụ okwukwe afọ Chukwu a na-eme ya, because the Bible said pronounce it in the name of Jesus and it will be done unto you. Matthew 7:7, ask and you shall receive, seek and you shall find, knock and the door shall be opened to you. Ka ife ọzọ, so ụmụ nwanne m, ka anyị jisie ike nwee okwukwe n'ife ọbụla. Iteta ụla gozie onwe gị, pronounce good things. Nteta ụla kpesị ekpere nsị, favor, goodness and mercy of the Lord shall follow me. My going out and my coming in is blessed. I am blessed, I am favored, I am a child of God. No evil will come upon me. Mena fana na wana monso, welu holy oil te, off I go. And I'll come back happy. I go to bed, I sleep. So ya ka m ji asị gị nwee okwukwe n'afịa anyị bịala ezo ma ọ na ịka na-achọ ịbata. Agbanyere difficulties niile, onye nwaanyị ga-enyela anyị aka, anyị nche niile ga-elusi ebe a, maka na ife anyị na-eme bụ ife dị genuine. O nwere onye anyị na-eme ka anyị megide, ife anyị na-eme bụ ka ọ dịrị onye ọbụla mma, dịrị nwoke mma, dịrị nwaanyị mma, ka anyị nyere ndị mmadụ aka. Ndị mmadụ na-ata afụfụ, ndị a ga-enyela aka ka nkụ. Ọkwa ya ka anyị ji agba mbọ niile a, wee na-asị biko ya dịrị unu mma. Nwanne m ime ka m sikwa otu a wee kwukwa nke m ka wee kpọkọta ya, mgbe na-akpọnyesi nwanne anyị nwaanyị Salome ka ọ gwa anyị ife ọ chelụ. Daalụ m. You're muted, Salome. Nwanne m nwaanyị imeela, Chukwu gọzie gị n'ohere nke ị nyere m. Daalụ kwalie nne, daalụ Chichi, Chukwu gọzie gị. Ịma na-ekwu topik anyị, isiokwu anyị ụbọchị nke taa wụ okwukwe. Ịma ọ bụ okwukwe mere anyị niile ji nọrọ ebe a n'ụbọchị nke taa. Okwukwe bụ ihe mere m jiri bata na obodo azụmahịa igwe, kọmuniti m ga-akpọ ya obodo ụlọ ịzụ azụmahịa igwe. Ịma ndị be anyị na-asị ofu onye weta, mmadụ abụọ weta, mmadụ atọ weta,
ilegharị anya ụlọ eju. Ihe okwukwe na-eweta. Ọ bụrụ na ma enweghị okwukwe na ahịa m ga-aga nke ọma, m ga na-asị mba aga m azụ afịa, ọ ga na-eme m na-adọghachi m azụ. Ị hụrụ ya? M chọrọ ime ihe, m chọrọ ịpụta n'iru, m chọrọ maka na m enwela okwukwe n'ime onwe m, ọ gaghị ekwe m ịgbashi ike n'ala bịa soro ndị azụ ga afịa, maka ọwụghị ofu onye mege ya, ọwụghị mmadụ abụọ. Ịgwa gị eziokwu, na platfọm anyị n'obodo anyị nke ịntanetị, ndị nọ ya n'ime wụ ndị obodo dị iche iche rurunu ihe ndị obodo oyibo na-akpọ 200k ndị mmadụ n'obodo niile dị iche iche. Enwe mere a na-eji apụta na ahịa igwe a na-azụ ndị ọbụla, ebe ọbụla na ị ga-azụ ya. Enwe mere njiri duto n'ọwa okwukwe ha enwere bụ ihe tinyere anyị aka enwee dosa ihe a na-akpọ kọmuniti ebe m ga-apụta na-azụ ahịa. Okwukwe ahụ dịka emepere da kọmuniti, emepere obodo nwa ka ebe ahụ ka nshi na-enyere onwe ya aka. Ọhụrụ na onwe na-eche echiche abụọ ọ atọ, onye na-agbasighị ike n'ala, okwukwe ga-eme ya anyị niile bịa nọgidere ya, tụnyere ya aja n'ukwu, wee gwa ya okwu ga-eme ya obi eshie ya ike, ya nọrọ. Ma ọgọdị na onwere ife ọ na-eme, ọrụ na ọ na-eche na afọ ya na-aga nke ọma, mana ọ bịara bịa hụ ndị obodo niile gbara ya gburugburu na-eto ya, na-agwa ya otu o si na-eme, otu aka ọrụ ya si na-adị mma, ọ ga-etinyere ya aka, obi eshie ya ike, ya mara na oge sọsọ ya nọ. Ị hụrụ ya? Ọ ga-emekwara na ya aka ya enwe ihe ndị obodo na-akpọ eneji, ịgbashi ike, ka o soro ndị ibe ya na-emekwa. Ndị obodo anyị na-asị mgbe ndị ọzọ na-awa achara solofa wara, ma ọ bụ ya ha wacha achara pụọ, ịbazie ihe gazi ahụ nke dị mma ga-ewe. Ọ dị ka ebe mmadụ gburu ahịa ọkịrịka na Aba, ịma Aba nwụ na Aba ọkịrịka onye ejiri gbaa ahịa. Mgbe ha tọpere ọkịrịka ahụ, ọrụ n'iwu ndị dizizi gara nọ n'afịa ọkịrịka, ị ga-enweta ihe dị mma, ị ga-aghọta ihe niile dị mma. Mana ọ bụrụ na iwu ndị ekpetemazụ gara ya nọ, ị garuo ebe o nwezi ihe dị ebe ahụ ị ga-ewe, ime ka m hapụ igbu ka m gbuo ya nkenke, ọ ga-etinyere gị aka. Ọrụ na onwe ihe dakwasịrị gị, ndị kọmuniti ahụ etinyere gị aka, kwanyere gị aja ọkpụ, kasie ego obi, tinyere gị aka zigotu ị ga-esi bupụ ya. Ihe a bụ ihe okwukwe na-arụ na azụmahịa anyị. Ọ ya nwa mere m jiri gbarịsie ike. Ọkwa ihe na-edu anyị anya na-aga ịkwagide onwe anyị. Ọgwụgwọ m ọlụ, biko ndị be m abatago, unu anyị ga na-ahụ ụzụ na-emenụ na-eweli iwe. Daalụkwanụ lie nne, ka m nye onye ọzọ ka okwutu. Daalụ nne Sista Salome, ime ka ikwu ka ụmụ nwanne m, unu ma a sị na ebe nwata na-ebe akwa na-alụ aka, nne ya nọrọ ya, nne ya nọrọ ya. Ya bụ ife anụ ụmụ nwanne m na-ekwu, anyị wee na-akọ na-ekwu ka na-asị ka anyị nwee n'okwukwe wee banye n'afịa. Inwe ike kịta isi ndị ụka fa abịakwa, ife abụrụ about ife ụka. Ị nwere ilili ife ibelivu, ife ikwelu na ya, ọ bụrụ Chukwu, ọ bụrụ alụsị, nke ọbụla ọ bụrụ na iso na ndị ancestors, nsogbu adịrọ. Maka na ndị nna nna anyị fa afọ bifo ụka abata na be anyị, ndị nna nna anyị afọ ife kasị mkpa bụ na fa na-eme ife ọma, na-ekwu eziokwu, na-akwụba ụzọ fa ọtọ. So ka anyị wepụ na religion about ife a bụ otu ọ ga-esi dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Biko ka m were ofela wee kpọbata nwanne anyị nwaanyị Ifi ka ọ gwa anyị ife oche. Daalụ. Ndị be anyị daalụ na ekene dịrị ụnụ, abịakwa m ọzọ. Ka ụmụnne m si wee kwu, isiokwu anyị tata bụ okwukwe. Okwukwe bụ ihe dị mkpa n'ime ndụ anyị, ma ya na-azụ afịa igwe, ma ya na-alụ ọrụ oyibo, ma ife ọbụla anyị na-eme, okwukwe dị ezigbo mkpa. Ife mụnwa ga-etinye n'okwu a, ụmụnne m ekwutigo ihe niile, mana ife m ga-etinye n'ime ya bụ, unu mana onye na-atụ egwu, ọ bụrụ na egwu dịrị n'arụ, ọ dị ekweghị chee echiche ọfụma. Isi gị ama enwe ike wee chee echiche.
ife niile ga-eju gị arụ bụ egwu. Ịma nchenwe echiche ife ọbụla dị mma ma ọ bụ na ị na-atụ egwu. Mana okwukwe na-enyere anyị aka iche ezigbo echiche wee chepụta ka anyị ga-esi wee mete ezigbo ihe ga-enyere anyị aka na ndụ. N'ime ahịa anyị na-azụ, ọ bụrụ na ị na-azụ ya ọ na ị na-achọ ịbata n'ime ya, ọ dị mkpa ka ị nwee okwukwe. Ka ị nwee okwukwe ka nwanne m nwaanyị si wee kwu na ọ bụrụ na ị nwee okwukwe na ihe ị na-aga ime, ahịa ị na-aga ịzụ, na ọ ga-aga n'ihu, okwukwe gị anwa ga-edu gị. Okwukwe gị anwa ga-enyere gị aka iche echiche malụ sị oke, kedu ihe m chọrọ ime, kedu ihe bụ goolu m, kedu ebe m na-eje. Iwe nwee ike tụọ elulo lopụta ife bụ ezigbo goal, kedu ebe m na-eje, kedu ife m chọrọ ime achieve n'afịa na-eje ịbanye. Ịfụ na ọ bụrụ na iche nya bụ ife chepụta ya, onye gị kedu ife ndị oyibo na-akpọ ya, onye gị confidence in yourself. Inwe okwukwe, nwee confidence, nwee ike chepụta ezigbo ife bụ ife inwe ike iji wee lụọ ọlụ si oke, nekwa ebe m na-eje, achọrọ m na ofu arụ na-abịa n'iru, nekwa ebe m ga-anọ, nekwa ego na m ga na-eme, kedu ka m esi wee mee ya bụ ife a bụ my goal, ke ka m esi wee mee achieve. Maka na inwe okwukwe, isi ga-ajụnata oyi, inwe ike chee echiche, ọ ga-enyekwa ya aka iwe nwee ike depụta ụmụ obere ihe ị ga na-eme ka i wee nwee ike luo ebe ahụ ị chọrọ ilu n'ofu arụ na-abịa abịa. Mana ọ bụrụ na egwu dị gị n'arụ, ime enwe ike ime ya. Egwu ahụ ama ekwedo gị chee echiche, ọ ga-ablọk brain gị, blọk everywhere, ife niile juru n'arụ bụ echiche egwu. Mana ọ bụrụ na ị nwee okwukwe, ọ na-eme gị obi gị ada jụụ, isi gị ajụ oyi, ị nwee ike chee echiche, nwee ike depụtasịa ife ị ga-eme ka ị wee luo goolu gị anwa. Ka ị na-eme ya, ị na-afụ na okwukwe na-enye aka ikpochapụ egwu. Ị nwere okwukwe n'ife ị na-eme ọ na onwe gị, ịfụ na ọ na-enye aka na-ekpochapụ egwu dịrị n'arụ. Ọ na-ekpochapụ ya bụ egwu, ị na-afụ na inwe the capability, amara m ife mmakpa ya n'oyibo, unu ewekwa n'iwe na inwe ike nke gị okay, iji wee mee ife wee gaa n'iru. Mana ọ bụrụ na ị na-enwe egwu, ị na-afụ na ịma nwedu confidence in yourself, ịma mmadụ ife ị na-eme, ọ dịghị ka ọ na ịdị useless, na o nwere ife ọbụla ị nwere ike ime, ịma nchepụta nwa ife ọbụla ga-abara gị uru. Ya bụ ofu ife n'ime okwukwe na-eme, ime ka ị nwee confidence in yourself, ime ka ị nwee ike chee echiche, chepụta ezigbo ife ịchọ ime achieve in a short time or long time, ime ka ị nwee ike wee depụtasịa ife steps ị ga-etake, ife ndị nwee ike ịdị na-eme ka ị wee achieve ife ahụ ịchọ ime achieve, ime ka ịfụ na ị nwee ike nke aka gị iji wee mee ya bụ ife. Anyị bido very late, so anyị ama nga kwube ife anyị na-ekwu erika, mana mma akwụsị ebe a ka anyị wee gbuo ya nkenke, ghara igbu oge unu. Ka Chukwu gọzie unu. Daalụ. Ife nwanne daalụ oyibo, ka Chukwu gọzie gị. Igbuli ya ka esi egbu ọkwụnụ ma azụ afọ nke afọ si n'ime River Niger, nke afọ gbara agba, ndị afọ na-akọ azụ na ife na-akpọ ndị na-akọ azụ, ndị afọ na-akọpụta ya da fresh one, ewelime point and kill, ilisie ya ịghọta ife a na-akọ. Igbuli ya ọfụma, daalụ rinne. Thank you so much. Ụmụ nwanne m, unu anụgoni anụnụ, asị na keke ndị Igbo sesụ ya, ama onwe ife nchọrọ ikwu, mana achọrọ m ịma na inu ịkọwa inu akọwa ọda asụ ụsọ, but ịkọ ya otu afọ ndị Igbo si wee kea ya na
iru dị mma ọda dị mma ịtụ mbọ, because when you look at the beautiful face, it's just so sweet, so delicious, so you just be like, wow, this is pretty. You need rega kobi ambo, what I mean. So that can just be cool. Igbo ibem. Igbos, we know they carry last now. Anyị nwa nọ ebe ọ bụ na ị gara ịga nke bụ eziokwu, ebe ọ bụ na ị gara ifuru onye Igbo na ya gbaba n'ebe afọ ụzọ adịrị ya ya ka ịbịakwa na biznes ifekwa na ndị Igbo na-represent anyị abụrụ ndị na-atụ egwu. Anyị kwesị ike. Igbo na-agba mbọ, Igbo na-akwụba aka ọtọ ka anyị rapụsịkwa na enwere ụmụ ịbụọ na eto na-emebisi afọ anyị. Ụmụ Igbo na-agba mbọ, ụmụ nwaanyị Igbo na-agbakwanụ mbọ, rapụsịkwanụ na ụfọdụ ndị nke a na-achọzi nwunye odogwu aye onye ọbụla chọrọ ịnọ n'ụlọ ka odogwu na-eweta ife. Ọ bụrụ maka anyị mọbụ ndị nọ na diaspora, anyị nwa na ị kwesịrị inwe ife di gị na-eweta, ị na-ewetakwa. So ngụnwa ma ị nọ n'ụlọ ma ị nọ na diaspora, bịa solo anyị, maka na ụlọ afụgo nnukwu ụmụ nwoke anyị si arapụsị ụmụ nwaanyị anyị na-aga South Africa, na-aga Zimbabwe, ga na-anụ nwaanyị afọgbapụsizie ke ndị ga-anụ anyị. So let us wake up. Yeah, this is just the reality. Ka anyị gosiwe fa na ọ bụrụ sọsọ nwunye odogwu ka anyị chọrọ ịbụ. Igbo na-agụ akwụkwọ, anyị nche niile ebe a na-arụ ọrụ, na-akpatakwa ego. So ụmụ ma ịbụ nwaanyị ma ịbụ nwoke, ka ị bịa nwoke weta nwaanyị weta etinyekọsị anyị ọnụ. Ọkwa ya bụ ị na-asị onye ọbụla chọrọ isi, hey, I want to be rich, God punish poverty. Ebe dị n'ebe afọ na-alarụ ụra. Manna doesn't fall from heaven. Obuna, I got in a Bible, not this present time. It doesn't happen. Or if ndị si obodo Igbo nata, hey, I want to go abroad. Ichene eno na obodo Igbo na alarụra. A na-agba mbọ. Onye ọbụla na-agba mbọ. So ya ka anyị na-asị gị, ụmụ nwanne anyị biko ebe ọbụla ị nọ, jụọ onwe gị ajụjụ. Ka ife ị na-eme iji wee nyelu di gị aka, ma ọgụnwa bụ nwoke, ka ife ị na-eme iji wee kwado maka ụmụ gị, maka oge unu ga-atọgbọ mma na unu aretaya go. Ma ọ na ị ka ga-anụ di anụ, ka ife ị na-eme ọ ga-abụ di gị bịa ọgbagide mbọ ụbọchị ọ na-enwero isi ahụ, don't worry, I have money, tinye aka wele ego nye ya. Nwaanyị na-enete nwoke, nwoke na-enete nwoke, ọ bụrụ ọsụsọ nwoke na-enete nwaanyị. Nya taịm adịrọ iji wee kwụsị ife, mana ana m asị unu, abụ m nwata nwa agbọghọbịa Igbo, arụ dị mma. I'm not an imbecile. Abụrụ na o nwere ife na-eme m. I'm able, I do things, so you can as well join us. Soro anyị nwa bụ ụmụ nwanne gị. Anyway, ka anyị rapụ ya ebe afọ n'ụbọchị taa, mana bifo anyị apụ, achọrọ m ka anyị mee acknowledge ndị na-ekili anyị dịka nwanne anyị nwoke afia bụ John Ashford, Tech Innovation from South Africa. Thank you so much, John, for watching. Joy Chi Digital, nwanne daalụ o, ahịa igwe bụ ahịa dị mma. Yes, nna ikwutele ya. Ada Igbo ka ịbụ, daalụ rinne, onye nwaanyị gozie gị, ọ ga-adịrị gị ma n'ụtụtụ, efifie na abalị. Liziel Stevens is worth checking out. Thank you so much, sis. It's true. Jehovama Unachuku, watching from Germany. Thank you so much, Jehovama. Ọkwa onye Igbo, Unachukwu bụ afọ Igbo. Nwanne daalụ, ị na-anụ Igbo. I'm sure na ị na-anụ ife nnekwu. Chukwu gozie gị. Oh, we appreciate you. So, ndị be anyị, ọ bụkwanụ ka ọrụ anyị n'ụbọchị nke tata. Anyị wee na-asị unu ka anyị na-aga n'ubi ka ji na-eso. Oge gwụrụ mana ụbọchị agwụrụ. Ụbọchị ọzọ anyị ka ga-afụkwa, anyị anọkọkwa wee kparịta ụka. Anyị wee na-asị Chineke gozie unu. Ọ ga-adịrị unu mma na Eke, Orie, Afọ and Nkwọ. Ife ọbụla unu tinyere aka dị mma n'iru Chukwu, ya gazielu unu ọfụma ma gazikwala anyị. Mana chetakwa, ọ dịkwa mkpa ka ị bịa solo anyị zụba afịa ka ọ rapụ ịfụ m n'ụzọ chichinyetunu m ego. Mpụta ya gaa, we go out, we all buy our things. Obodo Oyibo ọkwa 50-50 ka a na-eme, nwoke na-akwụ bill, nwaanyị na-akwụ bill. Ọ bụrụ sọsọ nwoke. Daalụkwanụ, Chineke gozie unu. Ọ gwụkwanụ ka ọrụ anyị n'ọnụ, ka emesịanụ. Bye.